Takirikiri o. Ada. Anọdị. N'ebe ọgọ ọ reche m sọ okwu ya ka m nọ ihe. Azigara m ozi ọgwụ dị ya. Ewo. Ndị bi na ofe azụlọ anyị ebe ahụ. Nye wo ye bedukwe. Ọfọ nte. Eji na agụrụ. Nwoke a wụrụ ebe niile agbaala buru. Nwoke a na-egbu nkwasị chi n'elu nkwụda. Ozugbo ahụ ọ dara pịam okwudome telu udo nwụrụ ihe ike obodo na-agba gịrịgịrịgịrịgịrị na-asa otu mkpụrụ nwa nwoke ka o nwekwara machi ịma ihe nọ n'otu mkpụrụ nwa nwoke ọ dị ka nwunye nwoke ọkwa otu mkpụrụ nwa nwoke ekwe ma nwunye nwoke ga nkwuru nwunye nwoke ọrịa abụọ ha otu mmasị gba ha ọ gara ala bekee ka isi mbụ anyị reshi ala kpochie ala nna m niile otu a ka a jiri reshi ka ma otu mkpụrụ onwe kefọn ọhịa m bịakwa ụnyaahụ si dipọt ọla ya dipọt ahụ ya dipọt ọla ya mana asị m nwekwara egwe maka asa gị obodo oyibo ahụ dị akara aka ọ na-anọ n'ụlọ ebe onye ụmụaji bie na ndị anọcha na nwuri mkpu nke eresimenti emekecha ihe ọdụ onye niile ga-aga obodo oyibo ya gaala ga ego ebufuru n'isi nwa ma eji ya n'ụlọ elu ji ebidoro mma na ihe ọ dị ihe fahara nga ọ na-ereri ala ya nga a na-achọ ka ọ hụrụ mmadụ site ya asị mba ịma ihe nọ n'ebe o shikwere ike ejenti wee mere ya akwụkwọ mma ejenti so ka ọ gaa Europe ugbu a ọ gaa Europe ọ ga-eme ike ọsọ gaa Europe ọ ga-eme ike ọ ga-enwekwa akwụkwọ Europe ụnụ Europe ebe nwa nwanne mma m ka ụmụaka nọ enwere Nicodemus nwa nwanne m even ma Franklin dị ala ọchị Europe ebuerekwa ma ọ dị izi ọga ya gawa ebu ga na-ama ọga eme ihe ya gawa ebu ya ga-ebe sie na-eji eji biko ma eme ya ya gawa ebu nnọọ mụlụ anyị na ọwụ Chineke nna ya na-eji asị agawa Europe nwoke ka ewutele bụla obi ịmasụ iwu nwoke na-agba mbọ na-agbalịkwa nwoke nwere obi umeala nwere obi eji enyere mmadụ ibe ya aka gị hụ onye nọ n'ụfụ ga-eme ya kọọ ya akọkwana eji m ga-eme ọnụ eji m gara mpompo onye obi ọma nwoke obi sarịsarị otu anyị si emekwa otu nwunye nwoke ahụ ga-esi eme ọgụda echefu gị ahịa m ji sị ihe ọ na-etinyere n'isi ọgụda abụ ihe ya lara anyị n'iyi gị lee anya pio ile anya ereriela ala nna m asọ ga-ekwe gị mee ka anyị mama aka na alaka anyị ya anyị si na kebe m na ga-ebu na ma a ga-eche rezieri obere ego biko nwunye nwoke ọ gwakwara ihe m nwere n'elu ụwa biko achọghị m ama nna m shie achọrọ m ka ọ bụ uru ọ nwunye m ji eme ọnụ biko mụdụ m onye ọzọ otu mkpụrụ anya ji ishi ụgwọ biko dụkwa ekwela ama nna m shie nnu biko ekwela ama nna m shie achọghị m ama nna m shie pi nnu pi Anna m ihe kwuru thank you ị chọrọ sama nna gị shie wow nwanne gị nwoke wotu akwa otu mkpụrụ anya ji ishi ụgwọ mana ama ka m shie kwa ọ ga-arị gị obi mma tọnta gbapụ ọkwa gị egwere igwe katapịla nwụkwa atụ nwụọ Adanna
Hey! Asekwam. Anekwe. Msimba. Sadana. So de choka mam she. Ka na go role. Muna mo ka aga zini boza. Aga no muna mo ka dile. Abi vene ko maka ke ma ha so ka ma na ma so she na ma mo she ka kem she na kwanle. Owo. Ama ko no role ka kem she. Owo. Asa ma ki she she. Owo. Mbara gete. Amuta hamoke. Awa hitro mu o hem zuru lage. Geto ma hia nwa nyim zutara gi nwa. Geto kwa na ma hia nwoke m zutara ga hia nwoke. Owo no, awu chire aha ma wu chire anya nwa. Aha mu adanna, awu dum chire anya nwa. Ara ka kwala mu na obiligwe, bu na hem na gwa gi. Takire ga jiro ga la keshi, ekeli ka utu. Owo no. Hey. Atopla ma akro. Jimi enanya. Isa samanda mo sheshi ashe. Aso ge sheshi. Yes you back. Samanda mo she. Amikuye. Wezu oke o. Onyi ukwu nebe. Onyi nta nebe. Wezu oke o. Uzule mata. Aboko nyam tra bo no bi atala bo kpo manya. Ayo gbako ihe ojo. Onyam tra bo no bi atala bo kpo manya. Ayo so monem. Awuna me ti shiri bo ni bi ma. Nko no to shiri se. Ogo kere no wono mere. Kuno ko kama gwata ihe na-ekwu. Makwasa agwa ma gị na-ekote. Aboko agwa m na ọrụ. Si ihe mere taa ga-eme m akụda m ekote. Ọwa agwa nkiri mere nkwana m ihe ọma efe ọka ikwete ka mmanya ebe m rishi ba n'opi ụgbọ ọkụ. Ujochi na onye nwụrụ pius nne m ịmakwa adanna m na ya bi. Hey! Adanna tụpụrụ ọnụ taa asị m asa ama m oshi ya shi. Chineke kwuru ihe ọjọọ. Kamgbe isi na-agwa m ihe ya na-efe m efe na ntị ya dị nkọwa asị ka onye na-atụpụ di asị ma onye na-ekwu ihe na bụkwa taa ihe niile Chineke shiri ụta agba ya n'ahụ. Mekwa ewu ya m sịrị ọ sịrị m gịrị mmiri ala nna m reshicha ala nna m arịa ala nna m dọfere afọ saa reshicha ya were ego ya dọpụ nwunye nwoke mba arụ sị na ya chọrọ sa ama nna ya ochie nkutu ya sasa ke mo shin ya shi maka ken ya ro ya aboko da ka chọpụta na ihe niile na-agwa m ka mgbe shi na ọwa eziokwu ugbu a ka m hụrụ otu eshiri gbuo onye ibi mma nkwana otu o shiri zee. There is no two ways about it. I am no longer in doubt. Udo ne manya na nwaanyị ihe omege na ọkpachama na-eme mana ihe m jiri bịawa ekpebiela m ebe ọbụla isi ka anyị gawa mụ na nwoke iso m kaka ele ebe ọbụla anyị ga-ahụ nwaanyị ọwa aga m iso gị takwa ịhụrụ taa edisaịdọla mkpebie na aga m alụ nwaanyị ọzọ ịlụ na-eji ala mmiri ọ na-edo mme anwụ n'eke aga m alụrịrị nwaanyị ọzọ adịghị ọbụla ọ ga-awụ mme ama m ghara isi aga m eme ya pius nwere ibie mitin ị mana ka mgbe ị gbara akwụ ihe ha ịkpata ma nje oyi eriele m ebe niile ịma ekele m Chineke otu o siri mee nza m n'anya akwa ijiri anya na ahụ ebe mmiri si aba n'opi ụgbọ ọgụ ụmụ nwaanyị ọgwụdụkwa na ha akwụ sam anyị na-eche n'elu ha na-eche n'ala anyị chewe n'ala ha chewe n'elu mana ekele m Chineke onye na-ahụ n'ihe na-ahụ na nzuzo na o jiri aka ya kpughere n'ihe ya n'ihu ịma m kwuo mgbe ha asa akpa nkụ ọ jọrọ njọ akpa nkụ ọgwụrụ ezigbo mmanụ mana ihe ọwụla m na-echere nwe echiche ọnwa ka nwa nna m ghara isi ọta eke m na-agịda isi na ogikere isi chọgịda isi m n'aka isi asị nda nga amụdịnụ pius ọkwa ịma na nwa ahụ isi n'isi nna na abụrụla ishie ka efe oziri afọ na
maka nke ọnụ ebe o shiri ụta adị nsogbu anyarị ihe ọla na-enwere ka esi eme ya nọ anyị ga-ebuli iche aga m ebuli iche hụ na nwa nna m eshi dị maka achọghị m ka ke nna m shie ihe eji tanyere mmadụ ka onye ha ga-eji tanyere onwe ya isi ihe o mere ndị a taa cherekwe nsogbu anọdụ nwunye m nwoke nsogbu anọrọ ele pius nwunye m ọnọpụ ya ọ mmịọ nwunye m ọma ele otu ị mere ebe ọ nọ n'ọna elekwana pius nwunye m ọ bụ eziokwu ka adakwa na adakịrịkịrịkwa ọ gaala skuul nwa m ezigbote nwa ọ gawala skuul ngwana ka m gakwuru ibe ahụ nwunye m mkpọ nwunye m neza ọ meso m laga nwunye m ka ịhụ ọ nwunye m sị ka m gwa gị o tego m chọrọ ote m ga-esi gwa gị mana dịka nwunye m nwoke apụwụla enwedịkwa onye nụ ka m ji m ohere gwa gị ihe na asị m ma ajụọ gị enwekwara otu isi ahụta nnọọ mgbanwe dị n'isi kpagharị agwa n'ebe ị nọ kamgbe izu ọwụdị o nweperetụrụ o nwere ihe chọrọ ime ọ m jisi ka m gwa ya ugbu a enebekwesị dị nchọrọ ịlata nwaanyị ọzọ n'ime ụlọ oyi nebere ka m tọpeghe gị azụ echi m oru di pius nwunye m nwoke akpacha na nkata ịkpụrụ anyị nwawa ụmụnne ya di gị alamata nwaanyị ọzọ n'ime ụlọ ka m kọọla ihe kpatakwara o ji chelo nwaanyị a ịmakwa ihe ịmadụ ịgide amanụ ọ si mụtabegara nwa nwoke onye ga-anọchite anya obi afọ nke ya onye o jiri chelata nwaanyị ọzọ mana ihe m sị ka m gwa ka m kọwara anyị ọfụma mana o nwere ụzọ ọzọ enwere ike isi gbanwee ụjọ atụla akwụrụ gị n'azụ kwụsị m ike ihe m chọkwara na ịgwa gị ụwa otu m siri kwụsị gị n'azụ ike wụ gị lee anya nwunye m di gị bụ nwunye m ọ mụ na ya lara otu nọkwara nga ugbu a otu ọbara na-agba m n'ime ahụ ofu ọbara ahụ na-agbakwa na ha di kama ọ ga-awụ na alụkwuru nwaanyị maka ịmata dị nwoke gị lee m anya mụwa wa akpa nka nwa di gị ịmụ ụmụ ole m ji nwoke aha m niile nwoke nke ọla m tigiri ya nwoke saa kama ọ ga-awụ eburu ibe mbupụ achọla na ugbu a nne gị anọdụ ya ka nna gị ji anụ ya ịwụọla onye tara kwọchara aka tiri ọkụ ka akị saa ka m gwa ọnwụ na ị ga-echeta tọle kwetere ihe m kwuru gị mepere m ụzọ mbata asị m kama ị ga-akwọcha aka tiri ọkụ ka akị tawa nna ahụ gị na di na tawa nna ahụ tacha ahụ niile ọ natara achịpụga maka kọmọn nwa nwoke ihe na-achọ na uke nọ n'uke ala ihe meghere m ụzọ mbata were nwoke ji anya mma o nwere onye ga-achọpụta ọwa otu ọbara na-agba di gị n'ahụ na-agba m n'ahụ nsa m gwa ka ị tọlee ya ya wụ isiokwu gị wụ ị chọrọ idoru m nwunye m ọma ọwụ ihe ọ Chineke me ekwere nwaanyị ọ m chọrọ ka m nyere aka
ka anyị tọpụrụ ihe na-eji nkwanụ nsogbu ahụ esi a ga-achịpụ nwa nwaanyị nwa ụmụnna dị eso m ndị ga-achịpụ m chịpụ onwe ka m nyere aka gị nọ gara eme eri oriri ndị oriri ọwụ nsọ ọwa arụ ọgwụ nwunye m nwoke ka ịwụ ụmụ nwaanyị ibe na-emechi emeghe ihe masị mmadụ kama ha ga-apụ ha eme ihe nụrụ nga ha dị ha ịchọkwana ịpụ ọṅụ kọrọ n'aka echi ịtụle ihe m kwuru enwasị m ịma nke ị ga-etite m ogwe dị ihe ị ga-eme ọmụaka na-amụrụ ọkpọ ebule m ụzọ kpebie ya kwuo ya gaa izi ya gabisie ya kpebie n'ọnwa m sa aga m alụ nwaanyị ọzọ kama akpụpụ alọchasị gị ozugbo mmadụ eji nke ada wọk ahụ bikọs nye dị m ihe m chọrọ ọ na-awụ na mmadụ eji nwoke jikata ya ga na-ekwe ya jaka ya pụọ jaka mmadụ eji onwe apụọla m achọrọ m ijaka ma mmadụ eji onwe m gị nwesị ike ya nwaanyị ahụ egbu ogo tupu ya bịa ibu ụzọ gapụrụ gị ije ihe gwetara gị na ndụ gị egwepụ ahụ go ụwa n'ọsha nwere ihe ga-eme m ịchọrọ ka ma m sie ama plan gị m gara ala na enwere nwoke ego kpọpụ obodo oyibo ama nna gị eghere oghe ka emesie onwe si ike ya akwa ihe i kwuru ị nwụọra na anwụọ gakwa ụba aka ga bụsiri ngwongwo gị bụsiri eri ihe basara gị asa uwe bụ ka ihe ga n'ụmụrụ ala karịkarị gị na ga ngwa gadara m akarịkarị gaa nọ n'ebe gadara m akarịkarị ka nwaanyị bụ nwa nwoke na-akwa bịa bụsịtara m ụmụ nwoke lekwe gị ịnwụfere ọnụ ihe jighị ya ha agụ asị nwaanyị ihe jighị ya ha gị mụọra m nwa nwoke nsogbu kwa pius di m chọrọ ịlụ nwaanyị ọzọ. isi gịnị? pius? God forbid. Hey. Before you be na-egwu same mkpọsọ wee egwuregwu aga m alụ nwaanyị ọzọ tupu mma ihe mere ka mụ na gị na ugbu a etugere ihe nwaanyị Ituri agini. Etugere nwaanyị ga-amụtara ya nwa nwoke o. Ole ihe wo mkpa ya, ole ihe nsogbu ya. Gịnị doga? Nwa nwoke doga o. Ọ chọrọ nwaanyị ga-amụtara ya nwa nwoke. Nne m hicha anya mmiri. Hicha anya mmiri tụkwasị Chineke obi. Onwe Chineke na-apụghị eme. Nọchi ike n'ekpere. Ịnụ? Ekwehụna ewefula okwukwe n'ebe Chineke na onwe Chineke na-apụghị eme. Ebe o nyere ha na nwa ọ ga-enye gị enye mgbe oge ya ruru. Tụkwasị obi na Chineke, oge Chineke ka mma. Ịnụ ihe m gwara gị, ebekwala. Ịnụ ihe m kwuru, mgbe oge ya ruru Jehova ga-enye gị ya. Ịnụ ohi na-esogbu onwe gị adọkachi anụ ahụ gị n'ihi nwa nwoke. Chineke weta nwa nwoke ahụ ma ikwere na ijiri ikpe abụọ gị n'ala gabie, Jehova ga-enye gị ya. Ịnụ ihe m gwara gị, weta obi. Ịnụ ihe m kwuru, ekwela ka ị na-anụ ahụ gị na-adọkasị anụ ahụ gị ihe na-enweghị isi, ihe mana Chineke ga-emere gị. Ịnụ nwanne m, ihe ma nwere ike ịgwa gị, tụkwasị obi na Chineke, ọ ga-agharịpụ gị. Ọ lụrụ nwaanyị ọzọ, ọ lụrụ nwaanyị 10, ọ lụrụ nwaanyị 20, Chineke so onye ụlọ ga-ewerekwa ụlọ ya. I trust God. Ịnụ ebekwele, hicha anya mmiri, ebekwele ọhịa ibegara. Hicha anya mmiri nne, ọ ga-adị mma. Ama chere mewete Baịbụl agụ ikpere abụọ nakọsara ya Chineke. Enweghị Chineke na-apụghị eme. Ịnụ ihe m gwara gị, mechie ọnụ. Igwe para ntule. Asị ndị gwapara ntule. Lee nwa gbọtọwa na ahụ. Obe! Ndị na-ebe ahụ. Nakwa ahịa. Bye. Onye ri ihe ahụ? Amịọ. Ana m abịa chere mbịa m. Hey, ndewo. Ndewo. Iwukwa na onye nwa m. Ọ gị Pius? Ọ m Pius, ọrụkwa mma. Hey, Chineke, imeela. Hey, Pius. Na ịmagbuola onwe gị.
Ihe di m. Dak m kusu. Oh, ai dak m gwa gwa de ke. Ọmụ nwanyị ọsọ kpọta asị m bịakwute gị. Oyi di m. British agbala German. Ọwụgo nwaanyị ọwa kpatara. Sị gị bịakwute di gị. O wete eshirele nne m. Nne m akwụdo ụgwọ ya. Agadi ije nne m. So nwoke asị gị na ọ gị bịa gị buru akpa gị. Di gị ọwụ. Ọ dị m ọkpụ nke ọ akpụkụ gwara m. Ọ dị m ka ewu. Mbi ụda na m na-abụchitachiri gị ụmụ nwoke. Alakpụrụ ala ude na mmegha ala gị ba ụmụ nwoke na-awụchitachi ka mmiri. M na-awụchitachi gị. Bịa tụwa m ime bịa ga n'ime ụlọ ka anyị ga-amụmụ ya amụmụ ude na ọ ga-arịdị. Bịa. Ele ebe ọnụ ụzọ ụlọ gị nọdụ. Ebe bịa biko. Bịa tụwa m ime biko. British agbala German. British ịgbala German. Ombịa bịa tụwa gị ime. Ikwu dị mmadụ apụtara ọhụrụ. New method of human being. Ngwa abịala m ịtụwa gị ime o. Abịala m ịtụwa gị ime o. Lo ini bisa. Lo ini bisa. Oh, kan. Kamu kamu kena saya semua. Oh, kok kamu meren? Mau lah. Kamu tanya gue mau kan? Nah, biar. Nah, kau biar. Itu sebenarnya kau biar. Wah, apa? Apa kayak gini Pak? Oke nih. Hah? Apa kayak gini? Halo Amo. Biar Amo. Biar. Ha. Pius, biar Amo. Pius, biar mi hiji nwoke. Echeta m nwoke nọ n'ọkụ ụdọ. Nwoke mgbe nwoke kpọmata m n'ọbalị otu abalị shue m bịa asara. Nwoke nyere m ọta kụwa m ka megide m otu chi abụọ n'ụtụtụ. Kegagide abụọ gha. Pius bịa nwa ọmụrụ na ka mụta gị nwoke ọhịa kwuru bịa nwa ọrụ gị bịa Pius bịa nwa ọrụ gị Gị wụrụ ekwensị sikwe m n'akụkọ a na-egbugo burukwa ozi nwa gị na-abụpụ gị n'ime ụlọ arịkwa o wetara gị na ndụ m ya bịakwa wepụ ahụ gị n'ime ụlọ dịkwa ga agba ọbịa na-ada agha ahụ gị shiri pụpụpụ ka mgbe ehihie ịbara aga gba ụgọdụ taa ahịchara gị shiri ụka ya na erebe edebe m ga-abịasịrị ka nwa nnụnụ ha nwa mbalansị bụ butere gị na ele ma gị na-akpọ nkụ ma akpụ anya ha nụkwa akpọrọ gị kpọpụ gị nga Pupo! Pius bịa n'ọrụ go ihe na-eme ụda na-agide abụnaga uru maka ịkpachi onwe gị nwa nwoke akpachie ịkpachi oteli were onwe gị dọwa nga dịbịa nwa ọrụ gị ọgụdịmekpe dịbịa nwa ọrụ ihe gị nọ na-ata atụ ịhụcha gbobiọma dị ka mụnụ mbịa nsị ka m bịa help your condition nyere gị aka gị m na gụdụ unu n'abalị gị gbakọta m azụ ihe ọtụ ga-echi amụta nwa nwoke ka m nye oge enyo dị shọ ị na-amụtali nwa nwoke onye dị ka gịnị gaa n'ebe na-atọ ụmụ ọgba ebe na-atọ eseho jụ esem jụọ onye mwụ nwoke niile mụtachicha na nwa ga-ajọ ha m na-abụchitachi ụmụ nwoke mbịa sị ka m bịa nyere gị aka mụchitachala gị doziele gị ọnọdụ gị sị mba na ọ dịdị gị mma ụlọ ka m nọ n'ime o emene m nke m ga-eji si na igide ịchọdụ ime eke gị m na-agụdụ unu n'abalị lelelelenu nwa agbọbịa sị na aha dị ka mụ na onwe ndị n'ụda na-eche m ka m pụta ka ha kiri m ekiri gị nọ nga akwa ịhụrụ gị alala m ụbọchị taa alụchana m n'ụzọ eri nwoke amụ mmiri eleji anya ahụ ihe ụmụ nwaanyị ga-echiga n'afọ gị mụpụta gị hụrụ gị elekwe ga mere m gị ọta ị gara anyị ịhụrụ gị iwu dị igide amụtali nwoke jiri aka igide ahụ otu nwụọ n'ụja mbịa sị ka m bịa nyere aka ya sị na ọwụ imefere ya ka mma m na-eduhụ n'abalị ya eduhụ ka onye nwụrụ anwụ gbakọta m azụ mwụzi eri
mmuzi anụ ọcha. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.